Anyị anatago confirmation kịta Adaobi na-asavu nri wọchị ya kịta anyị na-asavuzi ya Adanna be anyị ọ na-enete ụmụazị anyị papa nnekwu nke gị ka a na-adọkọ nke dadi chai ihe a amagbuo onwe o abụọ arọ 14 eje mee confirmation Adanna be anyị mee confirmation na mbọsị nke taa ọ bụ ya na-asavụkwa nri celebration galọ solu na anyị wee celebrate ya rice ọdụsịkwa n'ihe ahụ anyị anaghị abụtazi rice anyị rice eri ekwe nne n'ihe na-etinye anyị weliche wee wele ọzọ onye liche owele ọzọ efuzie onye liche ka o wele ọzọ maka orie nne m elibe obi ya na-aghachichi a na-etinye rice akụkụ anụrụ anụrụzikwe nne mmadụ agbawa ọsọ anụrie nne mmadụ agbawazi ọsọ anụ na-abamọịchọ ịchọ ice block papa unu chọ ke ndị chọ ice block ngwa one ka ịchọ abụọ one ka ịchọ ịbọ ote glaasị ịbọ Ebe, what? Chali no nke papa nnukwu. Na bottle. Ngwa wote ka etieli. Wote ka etieli. Abụọ. Obaran, ibugo na obara. Wofie. Obaran. Onye na-aba iburu ya onye bụ akwachi iri mmanya gị ọ kwachikwa iri gị aka ma adụrụ ya papa ịchọ enye gị glaasị papa ịchọ ka enye gị glaasị ihe akwachikwa mmịa gị andị ịkwachikwa enye nwose gị iwe papa ihe akwachikwa mmịa gị na-weliche ka nye gị ọsọ na onye na-eti ekwu ya ịgbado anya maka ọkwachi nke gara izu ọ gara ọsọ ọsọ ọ gara ọsọ ọsọ ọrụ esi enwere ose kedu mmịam mbulu Apili chegou rice. Vunli ó.
Ndewo. Tabii ya doğru bir şey. Adaobi fitere. Ngwata Adaobi ndewo. Doğru bir bu. Anaghị akọ otu Gizzard akọ otu papa ị na-ewere aka taa anya. Ị na-ejiri aka taa anya akọ aka. Oke nwa ka eke isi onye Adaobi. Ọ tụrụ ụtọ. Mọmị ndewo, Adaobi ndewo. Ndewo. Kedu ihe ị ga-agwa ndị Igbo? Na-asị nri Igbo maka na ọ mara mma. Kedu ihe ị ga-agwa ndị Igbo maka asụsụ Igbo na Na-asụ Igbo maka na ọ bụ asụsụ anyị. Sụọ Igbo maka na ọ bụ asụsụ anyị. Ndewo.